ngozi eziokwu nwanne m n'iga malili ife onye Chukwu tụlugo ngozi onwelili ofifi ga-eji wee malụ n'ụwa ego nwere ebe ozizo ego oyibo adịeze so na ife ọma n'anya bụ nwanne nnenu ị ga-esi na moto ọ na-agba maọbụ dị ụlọ ọlụlụ maọbụ investimenti onye ji ego ada eme mkpọtụ ogbenye na-akọsa ọnụ ọgaranya na-enwe akshọn ibulu mmiri ibulu mmanụ fana bụ na dị alọ mana ofu ga-agalili bi ya wee dị alọ ọ na-abụ nwata agbasi abọghị ewe du enyi ụlọ ojewe mụlọga ọ bụlọga ojewe yọbachi ya aka Chukwu dịli nwata ojewe butike obutike osolu n'ọga ndị ọga oyeme ma na-enwele ọga oyeme ma na-enwele ọga n'ụwa enwele ọga n'ọga ndị ọga oyeme ma na-enwele ọga onye Chukwu gọziri ọgọzi gị ya onye Chukwu nyelu onye gị ya Chukwu adenyesi mmadụ n'ụwa kọchanya ofife na-ewe m iwe ofife na-ewe m iwe iwe adịrị ulu n'ụwa nne m pastọ onye Chukwu gọziri agọzi ọ chọrọ ikpekpe lọsịa Chukwu gọzie ya ị na-asị Chukwu gọzie onye ọ gọziri agọzi pastọ ọ bụ ka o bulu ovalodu nne m ekpele ị ga-ekpele onye Chukwu gọziri agọzi nwanne m remembrance na ngọzi Chukwu nọ ga-adịgide ekpele dị iche n'iche ekpele nwa ogbenye dị iche na nke ọgaranya na-ekpe isi na isi rabụ n'ọnụ onye eze nwa m obi n'ogidi nwa eze kidi ya otiegwu ụfọdụ ga-enwe 20 million naira na ndụ fa niile fachọla igo moto fewelu 18 million golofu moto gbaba mbọsị nye bụ moto mebizili abaki anya weluzi ọba wee gaba abụla ọgbakọ ọkwa agbakọ ọ dị mma ọ bụ na ife onye nwere ego biko gbanyelu ya ugwu ego yiba dịrị ofele nne mmụọ ịma na-enwele ọga oyime ịma na-enwele ọga isi na isi rabụ n'ọnụ enwere ọga nwa ọga ndị ọga nwabọyị gbaba bọyị ọgbasi abọyị n'uwe wee du enyi ụlọ eduzi enyi ụlọ ojewe bụlọga ọ bụlọga n'ụlọ jega yọba Chukwu Olisa obute ike usoro n'ọga ndị ọga oyime ma na-enwele ọga oyime ma na-enwele ọga enwere ọga nwa ọga ndị ọga egwu ego yi Chibuoke Chukwu nwa bọsị mmadụ egwu ego nwa onye mụ ife ka ọga ndị ọga mma kenelu m lọlọ gị lọlọ Pretty Bọsị Madangodu nwanyị m onye eze nwa m obi na-egwunyere mma na-egwu ego obodo gbomodogwu jelu South Butike onwere onye ma na aka Chukwu ga-adịrị gị oyi m kene mma na-egwu ego mma na-egwu ego mma n'iso na ọga ndị ọga odogwu jelu South Butike oge mma na-egwu ego na-eje South Africa ụfọdụ uche na ọ ga-atọ n'ụzọ ụfọdụ uche na ọ ga-agba akala ogoli mma Chukwu agọziri gozi ifunene mma mesịrị bụlụ ọga tata na mma na-egwu ego bụzi ọga ndị ọga onye ọ dị n'aka onye amụ ife ka edike golden spoon ofu onye n'ọlụ onye ọ dị n'aka na amụ ife ka odogwu jelu South Africa
Africa kelubutike mma n'izu na ọga ndị ọga ogbenye na-akọsa ọnụ ogbenye na-esi ajọ ọnwụ ọgaranya na-enwe akshọn ka nje na Nioba n'ide mmiri ka nje kenezomọgụ onye nwere akshọn na Nioba Chief Sabensi na-eji ndụ ife dị na Nioba kelibe agwụ nke izizi na Nioba onye nwere ego na-ekene m kenele ọlụ gị Dr. Mrs. Yuyu Ejindụ mmasị na nchodibeze nwanyị ọma nne m ụlọ ọmụmụ onye eze nwa m obi na-ekwunyeli Bọbeze ọmọgọ onye nwere ego na Nioba odogwu ndị wee malụ ụkwụ isi iti na Charlotte n'Amerika Patron Strangers Enugu International Home and Abroad Patron Enugu Messilon nke dị n'Amerika elibe gwagwu na Nioba eze ọmọgọ anyị ejebe na Nsụka ka nje kena amụlụ onye na-ego oyibo Chief Edwin Asọna amụlụ onye na-ego n'ihi aka na Nsụka odogwu jalụ Thailand ga-ebute ike kalili ike mmadụ ili onye na-esi amụlụ onye na-ego ọ dịka ọ bịalụ n'elu ụwa libe ego mana famaro na oje alụ Thailand gbaba mbọ gbagide mgbaga Chukwu wee dịla amụlụ onye na-ego amụlụ onye na-ego wee bute ike ka ike mmadụ ili kenelu mụlụ ala gị agbamma mmachi ọna ezinne mụlụ Chinenye n'iduso ezinne mụlụ Chinemere na mmeri Chukwu ezinne mụlụ Chukwu Emeka na ndụ m si na chi ndị mamụlụ onye na-ego na Nsụka agbala kata na Nsụka onye ihe aka amụlụ onye na-ego onye ka amụlụ ụmụ ego Igbo inesi amụlụ onye na-ego iche n'ọbịa lụrụ n'ụwa welibe ego mana ọ tara afụfụ jebe Thailand lusie Thailand gbaba mbọ wee bute ike keli bute ike kalili ike mmadụ ili agbala akata na Nsụka ndị ya ka gbakọla kọmụ eche ga-agbala akata n'ihi aka na Nsụka ụfọdụ ndị wee malụ tai odogwu jelu Thailand wee bute ike keli bute ike kalili ike mmadụ ili amụlụ n'iso n'ọga ndị ọga onye nwere ego na Nsụka ime onye ka amụlụ ụmụ ego Igbo onye eze nwamobi n'ogidi nwapụta ụwa ọzọ na mmesi n'ide mmiri ka ndị nna n'obi abalukwu ka nkene eze bụ n'afọ Chief Osita Ejide eze bụ n'afọ n'obi gọọmenti Pikin onye eze nwamobi na-ekwunyeli kene eze bụ n'afọ gọọmenti Pikin Chief Osita Ejide kwebe ife so ọgala anya obi ọcha obere nwa ego oyibo fuli n'anya ofu onye na Nnobi obere nwa Nnobi ji wee dị ebute Ejide akụ ọga ndị ọga gọọmenti Pikin Osita Ejide akụ na Nnobi onye Nnobi ya bala ukwu ka isi eje onye Nnobi n'ide mmiri anyị ejebe n'ugwu ukwu na Ụmụnri ka ndị ekene odogwu Sida Nnaedozie Omelagụ Sida na South onye n'ugwu ukwu na Ụmụnri ekene m ihe ekene kenelu m lọlọ Sherif Omelagụ nwanyị ọcha enne mụlụ Sida Junior na-ekene m ezinne mụlụ Gabriel nwa bụ eze Omelagụ
sida na South Africa gedokwa ntị ọ bụrụ na pastọ ma ọ bụ fada kedu ibelu dị ebele wee sị gị Chukwu gọzie gị sida ịma na ọ ga-abụzi ovalodu maka na Chukwu agọzi gosire na Enugu Ukwu odogwu ọba sida Enugu Ukwu sida na Enugu Ukwu nwa Melaku bụ ọga ndị ọga ezi nwa Melaku ezi oyiwe ife dịka gị nyekọnamụ sida na Enugu Ukwu nwa Melaku obele nwejelu South Africa wee bute ike dị ndị Ibenja o nwere onye ma na sida ga-ebute ike sida na o nwere onye ma na ọ ga-eme ọkwa na onye na-atụrụ anya ya ka Chukwu weluru menye eze sida kenelu ụmụ nwanyị ọcha nne mụnụ sida gịnị enwe Melaku nwa Melaku bụ ọga ndị ọga ọ bụ na ife onye Chukwu gọziri agọzi eziokwu oyi mụ na ịga malili n'ụwa ife onye aka Chukwu dị na ru oyi mụ na ịga malili ifu moto na-agba eziokwu na moto na-agba ga-enwe ifele inezu n'obi ya ebi inezu n'ọlụlọ yi mụ na ọ ga-enwelili ifele ọ bụ na iforia na moto na ụlọ inebe anya ka ife investment o meleme ifuru ọdị mkpa ị ga-anụlili isi ego onye eze nwa m obi ka nje n'iyi ala ka nje ekenezi nwa eji ogwu aka ekpuchi ọnwa Chief Chidozie eji ogwu aka ekpuchi ọnwa nwonye ụba ya ekwe m n'iyi ala license clearing agent CEO Major Player Logistics Major Player Music otu egwu nweji ogwu eke nemi odogwu kena aka ekpuchi ọnwa Triple Star member na IUM Iyala Unity Forum odogwu ka nke nyezi nna ji ochie Chijoka n'ijetu Chijeji aka ta onye go obodo ọnwa n'Iyala Unity Forum ezi nna ochie ga-ekpuchi ọnwa n'Iyala Ebuka Tenten eze si na Chinọkija chala ogidi nwanne igwe nwata gbuo osimiri eze ndị Igbo na Thailand kozel uwe butike eze si na Chake ekpuchi ọnwa na-ekele Major Player Logistics otu egwu n'iyi aka ekpuchi ọnwa si n'ọga ndị ọga mana enwere ọga ndị ọga isi ndị siri abụ n'ọnụ nwoke n'ibiara ma ọ bụ n'ọnụ ife onye nwere ego biko kwanyere ya obodo lega bụrụ ngwongwo ụmụazị enwere ọga ndị ọga na mkpịsị aka niile n'ọrịa ire enwere nke ka ibi ya ogologo enwere nke ka ibi ya mbadamba ịma na enwere ọga oyimi ịma na enwere ọga onye nze nwamba obi n'ogidi ka ndị ụmụnze ka ndị ekene nnezi oyi mmụọ Chief Chigozie anya ga-afụ Chairman Chief Executive Officer Dozie Oil and Gas Limited na-ekene mi odogwu Ogbuefi osi na nwata bụrụ ọgaranya n'ụmụnze obele nwaka Chukwu dị na-arụ ezi nwanyị ga-afụ Honorable Chigozie nwanyị ga-afụ oyimu kene osi na nwata bụrụ ọgaranya onye ụmụnze ọga ndị ọga ezi nwanyị ga-afụ osi na nwata bụrụ onye ụmụnze ọga ndị ọga ọcha ya n'ụmụ obodo ọgbanwe onye eze nwamba obi na-ekele ezi oyimu onye nwere ego n'igwe obele nwa mere dị ejeli ego osi na nwata bụrụ ọgaranya onye ụmụnze n'igwe onye ụmụnze ọga ndị ọga
ọga osi na nwata n'isi otu ọga ndị ọga ka ndị Okija achala ogidi ka ndị eke na-esoghị m obele nwa na ya eze nwa na ya eze Anajuba Chidozie Obuchi nwana ya eze n'Okija obele nwana ya Okochi eze na-eme ịnyanga ebe ọ na-agbanye anwụ n'Okija ebe ọ na-agbanye anwụ na mgbụla gịrị ga na n'iyi ezi nwa akụ nwere ikwu odogwu nwa na ya eze obele nwa na ya eze onye Okija chala ogidi odogwu jelu jamini ga-ebute ike odogwu jelu ubeghị jila bute ike wee mata egbe a na-agbanye anwụ ezi nwa Chief Lemon na Anajuba akụ nwere ikwu n'Okija obele nwa na ya eze isi nwoke n'ezi oyiyi Chukwu onye ụzọ Chinagbara ọgụ n'Okija ọgbatụrụ enyi nwa na ya eze na-ekele obele nwa na ya eze Uchechukwu ebulue odi ego nuke ego na mmụọ ọdọfe onye osumenyi ka ise jee odi ego nuke onye osumenyi odi ego nuke ego na mmụọ ọdọfe iso na ọga ndị ọga onye ego obodo bụ nwa Akachukwu dị n'ifọ na-eme nwanne ikuku ọma n'Osumenyi n'Igedi ezi oyiwu oliego n'uke ego CEO Roman Uchesi Motor Limited obodo ọfọnwa na Lagos ki na-achụ ego oyibo oliego onye eze nwa m obi n'ogidi ka nje n'ọlụ Imo steeti ka nje eke n'oyimuo Prince Ugochukwu Ikeme nwachi na-emeli ife nke izizi n'ọlụ afụ nwa elote nne ya odogwu kenelu m lọlọ Stella Chinasi Ikeme nwanyị ọma nwanyị ka ibi ya nne m ụlọ ọmụmụ na lekene n'afọ nwa elote nna obodo nwa nwanye ọlụlụ ezi nne m ụlọ ọnọrebụlụ n'ọchịa nna m ụlọ Richard Chioma Ikeme First Lady nwanyị nna m ụlọ Chesi Chisom Ikeme nwanyị oyibo nwachi na-emelife ọkwa nke bụ CEO Prisonic Trading onye nwere ego n'ọfụrụ obodo nwa nwanye ọlụlụ good morning anya good afternoon good evening Bengaleta nwachi na-emelife odogwu jelu South Buzike
ike na nwachi na-emeli nwachi ọga ndị anyị ejebe obodo ukwu Prince Valentine Okwume ezi afa ka ego nke izizi n'obodo ukwu o ji eke gba ọgụ n'aka ọkwa ezi nwa ume na-ekene mi odogwu gbaba ezi afa ka ego okwu iwu ume enelu m lọlọ gị lọla Amaka Valentine mgbe ezi nne m lụ n'ikeli ike nnume ndị be ji afa ka ego oyibo CEO Overtech Nigeria Limited Lava Continental Suits International Odogwu Steven Van Nigeria Limited Obi Nwume ezi afaka ego oyibo oji ego onye obodo kwuso n'ọga ndị ọga Obi Nwume Brazil ka ndị ekene nwenye ụlọ dogwu chelubele butike wenata Emeka Mbanaso nkenke nyi nwenye ụlọ dogwu n'idi mma onye ego obele mma chelubele ga-ebuli ike bata nwenye ụlọ onye ego kene nkenke nwamba na-asọ ka nkene ezinne gị ezinne ezi mba na-asọ ezinne mụlụ nkenke nwenye ụlọ odogwu na nkele ezi nwanne Smith mba na-asọ onye ukwu na toge tomudo na nyuli ka nkele ezi oyiyi usekwu n'ife ọbala ezi obele nwanne ebe agụ mbọ nke izizi na-adasi enu odogwu n'obodo kenelu m ụlọ lọri Mrs. Ebelo ọma mma nwanyị onye obele nwanne ebe agụ na-adasi obele nwa n'ime ebe agụ mbọ ihe nkenke gị na-asa isi m kene Smartphone na Jakarta n'Indonesia machi na-emelife nke izizi n'ọka n'ọka okpozo ọkọmma onye ugbelu onye ego nkenke n'anya si m kesime Emeka Mbanaso nkenke nile iso n'ọga ndị ọga obele nwaka Chukwu dị na ro anyị ejebe okporo ọlụ ka ndị ekenezi mma nwe ibewe ike Chief Oluchukwu ibewe ike ọlụ n'ọlụ na South osisi ọma na ndị okporo CEO Iriri Pty ọlụ n'ọlụ na South osisi ọma n'okporo ka ndị ọga osisi ọma na ndị okporo ọlụ n'ọlụ ka ndị ọga odogwujalụ South Africa bụrụ ike osisi ọma na ndị okporo ọlụ n'ọlụ ezi nwa ibewe ike osisi ọma na ndị okporo isi onye Chukwu gọzila gozi n'ime ha osisi ọma n'iso na ndị Chukwu gọzila gozi obele mmanwụ ibewe ike odogwujalụ South bụrụ ike ọlụ n'ọlụ ka nje nụrụ ala na mpi agụ
kanjekene Ezudogu n'Uruala Chief Innocent Ogbonna Udogu Ezudogu n'Uruala Ezudogu kenelu mọmalịcha lọlọ Chile Ezudogu ma mejima ene mụlọ ọmụmụ na-ekene mi Ezudogu Odudola so n'ọba ndị ọga CEO Udogu Inter-Agency Nigeria Limited Udogweti Real Estate Malu Real Estate Galicia Member Idato Community of Friends N'Imo State Member N'Okpure Defense Club nke 90 Grace ụfọdụ ndị nwe mmadụ Uruala Ezudogu onye Uruala ime onye ji ego ada eme mkpọtụ ogbenye n'ezi ọnwụ ọgaranya na-enwe akshọn n'enu nze anaghị mgbe Ogbuefidonseli onye nze na-ekeneghị agaba ndị nze na ụmụ nze ka ise jee Odogwu agaba ndị nze na ụmụ nze otu nwa na-emeta obodo mma onye ugwu na onye ego enelu m lọlọdụ Lady Confidence Chibube na-eji ndị mụrụ ụmụ Naịjirịa ezi nne mụrụ ụzọ Chika Ijefe na nna ike na Somadina obi na-aga na-ekwuzi n'ụba isi otu nwa na-emeta obodo mma Executive Member na Royal Fidelity na Brazil onye ụmụ ụzọ gari ọga ezi mmume Zanaghị ọnwụ ụgbọ ime Ogbuefidonseli n'iso n'ọga ndị ọga agaba ndị nze n'ụmụ Ifechukwu Masuela Nyerobi Nnabụndo nwa onye Ọkịja chala Ogidi ezi nwanne onye nze Nwamobi n'Ogidi Nnabụndo Odogwu na mụ na ya bụ nwanne ọba nwa onye Ọkịja chala Ogidi Nnabụndo n'iso n'ọga ndị ọga ezi nwanne Obi Nnabụndo kenelu Nnabụndo n'iso n'ọga ndị ọga Chidimma Precious Obi Mbụlụmma nwanyị Imo ji n'ihe nwunye Nnabụndo n'Ọkịja Nnabụndo ezi nwa isi Selina Obi ezi nwa Madangodu nwanyị Ọkịja dike Jasiba Odogwu jelu South Nnabụndo Avenue n'Ụba Ọkịja onye Ọkịja onye eze Nwamobi n'Iseli iso n'ọga ndị ọga iso n'ọga ndị ọga ọ na-enwere ọga na kibie ọ na-abụ nwata gbaba bọyị ọgbasi abọyị n'ụwa jewe yọbachi ya onye ọbachi ya ọmụfụma wee go enyi ụlọ eduzi enyi ụlọ jewe gbaba mbọ ọgbaba mbọ ojewe ebute ike obute ike ụzọdụ n'ọga ndị ọga ifeme na onye nnọọsụ ya Vincent ebu mkpọrọ ata na nnọọsụ ime Dinosco Music ọga ndị na-ele egwu atala nnọọsụ si n'ọga ndị ọga Obinna Nwokpala eze Obi Royce Media ebe ụlọ injinia Obi Royce Kaina onye eze Nwamobi n'Ogidi nwa eze ka ibi ma na-enwere ọga ewe n'iwe enwere ọga nwa ọga ndị ọga
fecha na omume na o nwere ife dị isi ma ncha ọ na-abụ onye nwere obi jegbu agụ n'ọfịa ofeke pụta osi ọkwali agụ ka o gburu ọkwali agụ ka o gburu na-eme mkpọtụ ofeke egbe ijiji ka ịmalụ ụmọdụ isi na ogbugbu ọ na-abụ onye nwere ego na-eme agbamakwụkwọ ndị mmadụ anọlụ na-elisi olili ndị na-aṅụ champenu na ndị na-aṅụ nkwụ ike ndị na-eli ụkwa ma ndị na-eli point and kill ofeke elisi olili n'ali obi ya ọ chọọla ka akụkọ ọsọ ọkwali agbamakwụkwọ ofeke kụpụte nwa ka ị bịali elu go olili ka ị malụ ma nkụpụte nwa ọ dị izi na o nwere ife dị izi na omume maka ọ dịkwa isi ọ bụla ife ụmụaka ọ dị izi enu ụwa dị iro fecha fecha ụwa dị izi na o nwere ife dị izi n'enu ọ dịkwa isi ọ bụla ife ụmụaka ụwa dị izi ọ bụrụ ogodo onye na-agba akwụna na ọ dị iro fecha fecha ọ bụrụ ogodo onye na-akwabaro n'ụwa dị izi ofeke pụta si na ọ na-emefusi ego ọ bụ ego gị ka ọ na-eli ofeke chọọ ife ga-alụ na nkịtị adịrị mọni nọ asị m onye takwa n'ofe pụta maka na ofeke amara ife ọ na-eme na ndị tolinu si na atụọla ọmalụ mana atụọla ofeke efenye isi n'ọfịa na o nwere ife dị izi n'enu ụwa na o nwere ife dị fecha fecha n'ụwa ọ bụrụ ugodo ebe a na-achụ ego na ego a na-achụ adịrị izi ọ bụrụ ugodo nwaanyị na-agba akwụnakwụna na ịgba akwụnakwụna dịrị izi ma ncha ọ bụrụ ugodo onye na-akwa baro na ọ bụrụ ike ka eji ebute ego na-ejiri ike ọgbụgba ka ebute nnukwu ego ọkwa na amala chukwu ka eji ebute nnukwu ike na o nwere ife dị izi ma nchacha maka ọ dịkwa izi ọ bụla ife ụmụaka ọ dị izi n'elu ụwa dị iro fecha n'ọnụọrụ nke dị fecha fecha ụwa dị izi o nwere nke dị mfe na omume nke dị mfe kwere omume nke kwere omume adịrọ mfe ụwa dịrị izi ma chacha ọ dịkwa izi ọ bụla ife ụmụaka ụwa dịrị izi onye eze nwamba obi na-ebidi nwa eze gị ọ dịkwa izi ọ bụla ife ụmụaka Ụwa dịrị isi
isi ọbụla ife ụmụaka. Friends Social Club of Nigeria, ngalaba nke Onitsha. Friends wenu, friends wenu, friends wenu, Friends Social Club of Nigeria. Ife di mmadụ esi n'ụlọ ebido, mana mmadụ na-ebido ife n'ụwa. Friends Social Club of Nigeria na Lagos Ukobidolu na arọ 1991. Ifefe na-emebi ife udo, ife ọganiru na ife obi aṅụrị, mmekọrịta nke nwanne na nwanne. Olusia na 1994, Friends Social Club Lagos branch wemuta Kaduna branch wekudo. Olusia na 1996, Kaduna branch wemuta Onitsha branch. Manoga na-ebido Onitsha branch, ụfọdụ julaju ọnụ, ụfọdụ kwelekwe, mana ndị julaju na famesizili kwe. Ololo October 16, 1999, fawe mee inauguration. Messi inauguration we tulugo bulo kasia. Yakoji we bulo kasia kasi. Moto Friends Social Club bigwe bike. Onitsha branch mesizili mutanwa, we muta Abuja branch we muta Mina branch. Ifeje mutanwa no wa komuti biya. Nezokwezokwu n'igwe bike. Friends Social Club of Nigeria, ngalaba nke Onitsha ka nnekwu. Onwelu mmadụ konye nwere ego. Friends Social Club of Nigeria, Onitsha branch. Ndono ọganiru ka fejeje na fasi n'igwe bike. Gidigidi bụ kweze. Ụmụ Igbo aka Chukwu dị na fachọrọ ime onye si bịa. N'iru fadị iche n'obi fangofuo. Friends Social Club nke Nigeria, ngalaba nke Onitsha. Onwelu mmadụ konye nwere ego. Friends ndị mmadụ. Friends Social Club of Nigeria. Number 1 citizen na Friends Social Club of Nigeria.
Integrated Global Limited. Ọnwa Numaloma ọkọ buru ụzọ n'Ideto North onye chichi na-ekene mmiri ọkụ akụnyelu nwa darụ nwa mancha jide gị ji n'aka Chukwu ga-adịlị gị ọnwa Numaloma ọkwanye bụ chairman Friends Social Club nke Nigeria Onitsha branch CEO Myself Associates Limited Chairman and Founder Real Estate Friends Social Club of Nigeria Ọnwa Ọchịa ọnwa onye nze Nwamobi na-ekwunyeli onye nze Nwamobi ejebe Umuchu Chief Anthony Umodinka mmiri marugo n'Umuchu Vice Chairman Friends Social Club of Nigeria Onitsha branch CEO Umodinka and Sons Limited Screening Committee Officer mmiri marugo n'Umuchu Tony mmiri marugo Odakwụkwọ na Friends Social Club so wee sibe Honorable Onyedika Innocent Unogu CEO Innova Global Trading Limited Onyoma Ogbefi Chinyelugo the second Nwanye Benato na Nnewi South Odogwu Secretary Friends Social Club of Nigeria Onitsha branch Secretary Peace Committee National Chief Francis Chinedu Onyegere Nnadili Nwani Sulo CEO Nnadili Nwa Ventures Limited Onyoma Assistant Secretary Friends Social Club of Nigeria Onitsha branch Mr. Michael Onyekobiagwu Onyimak Enterprises Ọnwa Numunze Financial Secretary Chief Saka Chukwu Aṅụrụ Mmadụ mmiri kwa nwa nke izizi n'Ọkịja onye Ọkịja chala ogidi ekene mi ezi nwasi Ọkịja Ancient Kingdom President General Ugwuagba Landlords Association Treasurer Friends Social Club of Nigeria Onitsha branch Friends Social Club nke Nigeria Onitsha branch Nafadi n'oyibo nafadi n'Igbo onwelu mmadụ konye nwele ego Friends Social Club of Nigeria ego Igbo dị mmadụ ego dị anyị Igbo dị ya ego ga-adịkwa njema ọmụmụ n'ụba kasị n'ụwa aka Chukwu adịgo n'ife feneme aka Chukwu ga-adịgide ụmụ Igbo aka Chukwu dị n'arụ onwelu mmadụ konye nwere ego na fadi n'Igbo fadi n'oyibo na fadi n'iyachisi na nkerefu onwelu mmadụ konye nwere ego Friends Social Club of Nigeria Mr. Herbert Okolinta Waginanuli Chief PRO Friends Social Club of Nigeria Onitsha branch Mazi Benson Elochukwu Izuagba Ogbuefi Afunwelotenna nke izizi na Apollo Second PRO na Friends Social Club nke Nigeria Onitsha branch Chief Obinna Nwosu Gentleman na Ngwa Chief Provost Odogwu Dominic Onyiya onye Chukwu meleze n'ọwa imezi CEO Dominic Investment Nigeria Limited Second Provost Ambassador Chief Kenneth Alehobi Ezeduru Nwugodinobi Nazia CEO Divine Pre-Rejoice International Limited Chief Welfare Officer Mr.
Mr. Samuel Eze Nwanne Samanja Nesinifitagwata Onyoma Nidima Assistant Welfare Officer Anya Jebo Vokoni Bweze Chiveji Nusugu Idu one of Vokoni Bweze Woni Bweze South Chairman Local Committee na Friends Social Club CEO Vigo Maps Limited 20 Idu one of Vokoni Bweze Egwuna Tilindi Friends Social Club nke Nigeria Onitsha branch ndị Akachukwu dị naru ego yibo dị mma mana onwelu mmadụ konye nwelego Friends Social Club of Nigeria Onitsha branch Ifeji amụta nwa n'ụwa amụta nwa ka ọ mụta ibi ya udo n'ọganiru ka ebeji igwe kalisia Onitsha branch amụlụgo na Farmers Litulugo Friends Social Club of Nigeria ngalaba nke Friends Social Club Chief Paul Chinedu Omero na Nanka Ebekwedike Nobosi CEO B&B Block Industries Onyoma Nidima Patron Friends Social Club of Nigeria Onitsha branch Prince Amobi Victor Ezekwugbo Ugbo Abagana Ugbo ego Igwe na-eje ogugu na Bagana Patron Friends Social Club Onitsha branch Yankene National Patron Chief Ikechukwu Joseph Emesiaka Atụmatụ Udo Nosumeni CEO Oheme Groups Limited Pioneer President na Friends Social Club of Nigeria 20 Atụmatụ Udo Chief Osita Oji Chinyelugo n'Obosukwala ọnwa na-ekwulọbịa onye Nzekeneyi CEO Cardinal Favorite Nigeria Limited Chairman Works Committee Chief Celestin Ojimadu Selim Moore Namiri Trustee Chief Anthony Okwunugbo Agbara na Nnobi onye Nnobi n'ide mmiri na-ekenemi onye ọma CEO Tosco Ventures Limited Director Tony and Tony Transport Limited Executive Member Barrister Ndubisi J. Onwuka Ofiafulagu n'Igboland Ofiafulagu Odogwu Friends Social Club nke Nigeria ngalaba nke Onitsha na Fasimu Buleke n'aka nkene ndị National Executive na Friends Social Club unu amago n'igwe bụ ike maka onwelu mmadụ konye nwele ego Chief Ugochukwu Oliver Abba Okwefi Oke Mmiri n'Ebogbo Nebenato Chairman Managing Director Olive Frank Investment Limited National President na Friends Social Club of Nigeria Okwefi Oke Mmiri n'Ebogbo onye Benato n'Isowesire Chief Sir Chikodi Ibe
CEO, Chides Atlantic Worldwide Limited, Friends Social Club of Nigeria. Nze Numuze, First Vice National President, Friends Social Club of Nigeria, Member, Kaduna Branch, EO, Chincheri Hotel and Suites Limited, na Kaduna. Onwelu mmadụ sonye nwelego. Chief Obiala Obiwulu, CEO, Vine Morris Link Limited, sole distributor of Joko Saving Products, Rector, Ibiza Heritage Limited, Ukwama Kolozu Bono, Second Vice National President, Member, Lagos Branch, Honorable Okoli Ikechukwu, Icon Electronics Limited, National Secretary, Friends Social Club of Nigeria, former political license officer to the Governor, Anambra State, Oke Mwanu Munze, Kaduna Branch, Ikisete, Chief Peter Onyekwu, Chairman, Ijaz Ventures Limited, Mawe Netobi, Nkizisi Nenugugu Bili, Pioneer Chairman of Friends Social Club of Nigeria, Onitsha Branch, Member, National Trustee, Chief OBC Adedo, Ezi Gobiama, Uchina Nwata Masumeni, Founder, Friends Social Club of Nigeria, Member, Lagos Branch, Chief Ato Gebunam, Managing Director, Ato Rich International Limited, Uzo Miri Chechi Nokija, Onyokija Chalositi, Lagos Branch Chairman, National Treasurer, Ogwesi and Friends Social Club of Nigeria, Chief Uche Kennedy Iwoji, Kennedy Associates Limited, Chairman, Quality One Oil, USA, Akon Monkey Nolu, Chairman Emeritus, Friends Social Club of Nigeria, Onitsha Branch, Chief Ikechukwu Nwabu, Akubu Mkpoko One Azia, CEO, Lesser Sodi Roads Limited, Chairman, Kaduna Branch, Chief Chukwudimma Samuel, CEO, Chiboy Nigeria Limited, Onye Bulebu N'Obugo, Onye Bulebu N'Ogbunike, Chairman, Nina Branch, Chief Evans Amato, CEO, Nevado Maritime Service Limited, Amụlụ onye na-ego na-abatete, onye ka amụlụ nwa ego oyibo na-abatete, onye abatete n'ike mmiri nwanne nke m, nwanne onye eze nwa Amobi n'Ogidi, Ugochukwu jubere na nọ, Lagos Branch Member, Chief Tabo Moka, CEO, Emata International Agency Limited, Chairman, National Peace Committee, Ngonye Jeto Mazuko, Member Lagos Branch, Ngonye Jeto Nyawanalinia, Onyozuko Lanyambo, Chief Alasho Sana Yochukwu, Igirigi no Sumeni, Udentiti na Japan, Chairman Abuja Branch, Onyozumenyi Onyego, Chief Okuchukwu Emmanuel Onora, Assistant National Secretary, Vice Chairman Lagos Branch, ndị Onitsha Branch isi mụ Kenebunu, onwelu mmadụ konye nwelego, onwelu mmadụ konye nwelego n'ụwa. Friends Social Club of Nigeria.
onye eze Nwamobi na Ogidi ejebe obodo ukwu Chifelo Chukwu Okwuego machi na-awara ụzọ n'obodo ukwu onye dị atọ n'Imo steeti Odogwu CEO Mentus Global Link Limited onye ọma machi na-awara ụzọ onye nze Nwamobi na-ekwunyeli tuenya nwachi na-awara ụzọ Odogwu okwu dịrị Chukwu eze Nwosu Galaxy Noko Onitsha Pioneer member Chief Ikechukwu Ogunna Mkpachukwu kwere m kizizi n'ụkpọ ọnwa jelu Korea butike CEO Nata Ax Industries Nigeria Limited ọnwa onye ego Chief Oke Ezani Ọchụbala ndị zọgbu ọgụ n'ọgbụ obodo ọgbọ nwa n'ọgbụ ka iseje Pioneer member n'Onitsha branch CEO Jonesto International Limited ọkwa nga Chụbala enyi weze ọgbụ agụ onye ọgbụ n'iso wee sibe Chief Anthony Mmụọ akụbọgala anya na Newly onye oli onye ego n'iso sibe CEO Tony Mmụọ Enterprises Limited onye ego ọgaranya na Newly Chinedike Gwonwu Dunga na Akọkwa Great Judas Ag Resources Limited Chief Chijoke Uche MD UFC Associates Limited Ojimote Mogo onye ima na Njaba onye nwere ego na Njaba local government onye nwere ego abụrụ ile Ojimote Mogo onye ego Mr. Chizobi Ifeachọ CEO Ifeachọ Global Concept Imayon Global Enterprises ọsọ Ogbuefi Udozi obodo 1 na Ụmụaji Mgbagbuọwa the youngest millionaire egwu nnetili ndị Odogwu First Social Club of Nigeria ngalaba dị n'Onitsha ndị ego onwere mmadụ konye nwere ego Friends Social Club of Nigeria Mr. Uche Chukwu Ọdụm na-egwu Social Club of Nigeria CEO UN Holdings Nigeria Limited Friends Social Chief Club of Okechukwu Nigeria Uche Ọkpara Chetochie Osina CEO Jolimas International Limited Chief Fidelis Onwatuelu National Ebute Lagos Branch Member Chief Ikechukwu Onora Omeni 1 Umunze Omeni Renyu Umunze Onye Umunze Onye Omani Gadi Onye Moni Menyi Chief Okudiri James Wosi Akebu Chamana ndị Owu Machukwu Mereze na Hong Kong CEO NOG Global Limited Chief Okochukwu Nọrụka Yesu Bọzọ nke izizi n'Isofia ọnwa n'Isofia obele nwa ndị Isofia ji ndị ebube Yesu Bọzọ CEO Obi Badino First Nigeria Limited Honorable Uchechukwu Mike Anyaneto Nico Akọkwa Nika Resources Limited Former Secretary Onitsha Branch Chief Sunday Ananeme Afunwechetena Agulusi CEO Son Henry Global Limited Chief Onyeka Collins Chibesiem Kojima CEO Kojima Investment Limited Igwe Prince and Agri Bearing Omero
Onyomanidima Chief Ndubisume Ogbuefi Akasori Ojo, one of the Soch Ancient Kingdom. Chief Madu Kobi CEO Mako Kobi Continental Limited. Oputo Biena Nnewi Lagos Branch Member Honorable Alu Foster Lion Nime Jehovah Agu Nime Jesus Onyomanidima Chief Okudili Ezakimelo Onyomejo Okusaga The Douglas Chief Osita Ezanokete Babadu Numutu Director Creative Kiddies Academy Nawada Oba Nugwagwogo Engineer Kenneth Wadiebu Onwana Manu Onwana Nando CEO Webostar Nigeria Limited Onwana Worldwide Limited Ogbuefi Jonathan Ekas Nnadiri Mwana Nnata Managing Director Ekas Trading Company Limited Onye Nnata Linso Chief Festus Eze Machimeleze Nachi Machimeleze Kisi Nachi Onye Chinenugu Sekolewu Vitalisi Chukwemeko Adomere Vitameka Investment Limited Machinemere one of Amino Nigeduru Nimo State First Social Club of Nigeria Ngalaboncha Bakani Neku Madukonye Nwele Social Club of Nigeria Mr. Innocent Mbakogo Ima Grace International Limited Mata Marifecheria Nuga Chief Ejiki Furuma Igwe Norumba CEO Ejaxam Business Limited Igwe Norumba Onyorumba Onyego Nibusa Igwe Nekenemi Odogwu Tony Igwe Norumba Prince Emeka Nwafọ Nsonsi Egbe nke izizi na Orumba Onyomanidima Patron Dakar Importers Association Onyoma na China CEO Global Amy John Enterprises Limited 20 Ansonsi Egbe Chief Sunday Monago Otigbo Nizogu CEO Gresta Sonab Industries Limited Onye Nizogu Odogwu Otigbo Nizogu Chief Vitus Aneke Udejekego Nkizizi na Bodo Onye Udi n'Enugu State Odogwu MD Vitus Aneke Global Ventures Chief Chukwemeka Obialo Senior Deacon Mayor Number No Chief Augustine Ibe Masuo Onye Umunze na Kaduna Branch Kinachu CEO Standard Home Furniture Limited Chief Ikechukwu Chukwuma Akubweze n'Onichado Onye Onichado Nidu MD I.O. Chuks Company Nigeria Limited Kaduna Branch Kinachu Chief Obi Nwannokaafọ Nwata mara ihe ọmara baniyo manolu Onyomanidima Great Obi Link International Limited Egwu nnetili ndị Odogwu First Social Club nke Nigeria Ngalaba nke Onitsha
ifeada kozi n'ebe ọ na-adị onye tulugo etugugo Friends Social Club Onitsha branch etulugugo onwelu mmadụ konye nwere ego Friends Social Club of Nigeria Mr. Chibuzo Isaac Uzo Chimepere One Nigeria CEO Abidjan Ideal Innovation Limited Friends Social Club of Nigeria Chief Izuchukwu Ezefosie Ego Mma Nyoko Social Club of Nigeria aka na-emebe Mazda and Ford Motors n'ugwu Agbogosi former chairman Lordis Group Plaza Chief Ndubisi Joseph CEO Chukwudi Investment Limited Garuba Dam Community Leader n'Owunka Eze ndị Igbo na Matuga Prince Ifeanyi Onwekwe Nwogalama Abokorogu N'Okowu Nachi The Prince of Island Omero and Chief Vitalis Ozu CEO Ozuwa Enterprise Limited Ochiri na Mbabuowa Welcome Mili na China Tichukwu Mezokoli Taiwan Names Agwata Onye Agwata n'Igbo Chief Nchedo Chukwanuba CEO Mercedes Investment Limited Onyoma Machimeleze Norite Ọkwanobere Nwachukwu Meleze Nyakandilo na Oyali Mba na Nkiti na Gina Chidi na Mma Mr. Chinetumba Udogwanye Mmenumuchu CEO Chimbas Investment Limited Mr. Sunday Oko CEO Oko Motors Investment Limited Ojimodemo Ọba Tobiena Dubai Onyomani Sosili Chief Christian Obachi CEO Obachi International Resources Limited Zaka Chugo Nezapo Organic Lagos Branch Member Onye Super Tony Chief Gabriel Memboji Madiola What is Chief Ike Nanzakwe Mwobodo Nzabata Onye Amagunze na Njanu Nze na Friends Abuja Branch CEO Igomo Global Resources Limited Friends Social Club of Nigeria Chief Aloysius Anembe Onodugo Nozo Secretary Kaduna Branch Chief Ugo Chukwu Agochukwu Ezugo Nnanna Messi Secretary Nina Branch Chief Onyema Nnam Ofunwa na Friends Social Club of Nigeria Lagos Branch Friends Social Club nke Nigeria Akachukwu Gadinu Ifeada Kebo na-adị Onye Chukwu gọziri agọzi n'ọgọzigo Ọganiru bụ nke unu n'ụwa Unu jebe n'unu jelu Unu naba n'unu ga-anata Ndị Chukwu melu mma Ebe kwasị dị elu ngozi alịyata Ọnwa n'ụmụala ọma Ọnwa Chilọba Ọnwa onye nze nwa m obi na-ekwunyeli Friends Social Club Obi Resi Kaina Goliwe Friends Social Club of Nigeria